Igbo bụrụ nze bụ ọzọ bịa kenenu. Igbo bụrụ nze bụ ọzọ nyere nna m ntị unu. Igbo bụrụ nze bụ ọzọ nụrụ unu. Igbo mmanụ, Igbo lienu, Igbo gwanụ, asị m ụmụ unu zukọ unu. Tata anyị abịago ka ibe gịnị? Ka anyị kọwapụta nkwenye ndị historical knowledge of the history of ndị Igbo Ukwu n'ụbọchị taa. Ndị be anyị sị na aha kara aka adịghị eri nwa ngwọrọ. Kedu onye bụ Igbo? Nya bụ ife anyị ga-edekwasị anya n'ụbọchị taa. Nwanne m kpụrụ oche gị nọdụwe m nso. Ọ bụrụ na ụmụnne gị nọ, ọ bụrụ na nwunye gị nọ, kpụta ya. Ọ bụrụ na di gị nọ, kpụdata ya. Ọ bụrụ na mama na papa gị nọ, kpụtatara ya nso n'ụbọchị taa. Kedu onye bụ Igbo? Site na nkwenye ndị Igbo Ukwu, ha kwenyere na nna onye a na-akpọ Igbo bido na Igbo Ukwu. N'ebe a ka Igbo nọ wee bie ndụ, wee mụtazie ọtụtụ ụmụ dị iche iche, wee mụjue entire Igbo lays. Mata the history of Eri is quite different from the history of Ndị Igbo Ukwu. Ha kwenyesi ike na nna anyị bụ Igbo bụ na Igbo Ukwu ka o si. A ga n'iru kọwa na Igbo onwe onye nwere ike ịkọwa ka Igbo si wee mee gịnị? Mee exist. Mana o bi n'ala Igbo Ukwu. Ha kọwakwara ọfụma sị na nna anyị bụ Igbo anwụghị anwụ, na o yinyara na ana. Ọnụ ma ife bụ mmadụ iyi na o yi ya na ana. Site na nchọpụta ebere na 1939, nke mmadụ ịtọ bụ ụmụnne na-egwu anị. Onye nke mbụ bụ Aịzaya Alọzie. Onye nke abụọ bụ Richard. Onye nke ikpetemazụ bụ Jona. Ha na-egbu ụmị wee bupụtasị ọtụtụ ife dị iche iche nke karịrị uche nke mmadụ nghọta n'ala Igbo Ukwu. Fajekpọ dị a na-akpọ archaeologist. Fa wee bịa gịnị? Bịa nyochacha ife niile si na ndị biri n'ala Igbo Ukwu na ha nọ ọkpụ tọrọ ọkpụ. Egbupụtasịrị ọtụtụ ife dị iche iche. Egbupụtara afa n'ala Igbo Ukwu iji wee gwa gị na the civilization have started from Igbo Ukwu, from the Igbo land. I have said this often times, but many people doubted me. Egbupụtara ọtụtụ ọla dị iche iche. Egbupụtara ọtụtụ ite dị iche iche. Egbupụtara ọtụtụ bronze dị iche iche and copper n'ala Igbo Ukwu. Ọ bụrụ azị ka m na-atụ, you can go and make a lot of inquiry. Igbo Ukwu dị na Agụata local government of Anambra State. So ndị Igbo Ukwu kwenyesi ike na nna anyị bụ Igbo bụ na ana Igbo Ukwu ka o si wee mee gịnị? Mụsazie anyị wee na-azazi ndị Igbo. Ama na nkụzi a na nkọwapụta a doro gị anya. Cheta na isiokwu anyị bụ historical knowledge of Ndị Igbo Ukwu. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Si ife nwere ike imedo biko ife ozi a kaba arụ na gịnị tụsarị ya. Ịchọzi ịma ife na-eso ya bụ ife, ị nwere ike ịkpọtụzie m n'akara ekwentị m nwa ma ọ bụ na my WhatsApp page. Mma akọwara gị ọfụma. Igbo bụ Igbo. Cheta na onye gị ya na-apụkado bụ Maazi-UC. Ndị be anyị, ndewonu.